Obi working a quamono. You have a video I choke. I send the Lundo to Matthias. Because a lot of them put us say, okay, boy, you only handle canalo, and very handing, and that in our hand, I said, okay, boy, but the same thing in a man the bag. Oka so Oka Matthias, Gina Mazibia Mepeoka. Bayale Ayafa. Ono the same thing Oka name Kuno name. Praise and worship, ono name, offering, ono name, testimony, ono nana. The GG own a special seat. Nkiri ọzọ fọnụ evangelism unu na-eje kezi ihe fọnụ n'ọbụlụ n'ụka mana still no ase na ụka eme unu nka ụka eme unu nkọ ihe video akite ya for the list somebody but akwụrụ list the whole thing ndị unu ụka nwe and what they do with the resources na abata ha aka for the benefit of the youth, for the benefit of the people, for the benefit of the masses. mana unu fu ya onye ọbụla eme is right. I have for nka. I have for boy high naturally high sure boy high naturally ya. When you and I know that na go na bamba your parents went to Christian schools. Because before your government, the lower government school, missionaries have built a school. All Nakani missionaries ka government no way mutakisi alu school. Because missionaries that came to Africa knows that Africa, for them to understand what is going on, Ana school. So your great grandfather, your grandfather, your father went to missionary schools. Go atonitization and what they imagine, for example, when Ampaga Gara walk a illegal girl slave. Let's go for Ebena Gambia or Uganda. Then about a woman gonna offer. You not upon this video because Kandaga na fan and then this video. The Catholic Diocese of Onitsha has secondary schools and has 5 functional big hospitals, and they are into several developmental projects. The Nnewi Diocese of the Anglican Church, they plant rice, they do a lot of things, and people are employed and people are benefiting. So we cannot and must not wait for government to develop our societies. We can and should contribute. There is a church here, the Apostolic Faith. They are doing the road to their church with interlocking materials. One man, the Catholic Diocese. So, even the way Segota Agia Matthias Isaac on this video, Matthias Isaac were before Abraham, Jesus was. Before Abraham, Jesus was. So I only get into this video. This is just like a Catholic Diocese of Nnewi, Agubo Dago, Anglican Diocese of Nnewi, Agubo Hago. The same thing with Nkekulobi and Ndotwe. Hospital na water, school na water, charity na water. So even Matthias feel no you do make campaign. Oh na water hospital go we go send them mother another alternative of a warrior. Emmanuel Jesukelana. And I go na monga wezugo gwa ya Jesukelana. E other go na Jesukelana. When you feel Matthias nwere ike Matthias ka na ebido na ọ ka na amụ na ọ ka na amụ onye menwu ife ndị a na-eme ekwugo nya onye menwu ife ndị a na-eme, and for the fact that nurse no ji afa ndị ichie afa ndị nna nna anyị ha wee na-eme ife ọ na-eme egosi nye ife eji afa Jizọs wee mee ọgbọ ọsọ ọmalụ ọgwa mụ na eji emu ọzọ bụrụ ụbọchị a lo wee gosi gị ebe one man ji daje a whole village well to we place here the whole elderly people known at that village na lifetime salary. Widows and widowers on a go one. Run free schools, not 1, not 2, not 3. We orphanage home oji aka eluchascha equipped. That same man iji wee ebe inspiration and motivation oji wee mebe fast wee bịa o wee gbara n'okwe chukwu nkwa no ya alụ n'ụka chukwu before wee lụọ ebe obi iji wee gwa na every single thing Aloysius ike gwa ọnụ ebe chukwu ụzọ n'ọzọ bụ ụlọ n'ọzọ bụ not because of
Christ or because of Chukwu abi n'eluigwe ka o ji wee lụọ. So ọ wụrụ inenezie side by side mara ịghọtara. So onye ya gwa Matthias na ngwa ya ji esukele ana ịghọtago ya ji esukele ana na ife ahụ ọ na-akọ before Abraham Jesus was. Nwa Matthias enweghị ike ime n'ife ndị ụka na-emenwu ọgbaala no complete now. Onye mmenwu ife ndị ụka na-eme ome ya ọgbaala complete. Apostle Chibuzo of OPM Omega Power Ministry na Port Harcourt nwere over 14 free estate ndị mmadụ be free. O nwere over 13 free schools ndị mmadụ na-agụ free of charge. O nwere over 10 free hospitals people na-aga na free of charge. O nwere more than ụmụazị 150 bibe dị na beye ọ adopt ụdụka ụmụ ya ahazi ekwu okwu ndị onye scholarship ife niile a to make possible by gono afọ onye abi n'eluigwe. So ne ka m mekwuwe hapụ ibe ifu na Matthias ka na-aṅụ ala, Matthias ka na-ebido, Matthias ka na-amụ amụ na ka na-amụ amụ wee ji ime competition. Ihe eje ka ime competition with the father that father your fathers. The fathers that father your fathers. Or how much ije ka go na ha mee competition. Go and ekwugo m na campaign yi jere ime keda iwe je wo stack itizie ndị esi na inwe free hospital itikwa mmadụ ebe emekwa donation yet we can count the number of patients bịa go n'ụlọ ọgwụ a. Ana m echezi ka Matthias wepụtara m more than 300 to 500 people bịa go mụọ nwa free na that free hospital. Maka ama na if at all na eziokwu na that hospital do functional, onwe any maternity anywhere, onwe any delivery hospital anywhere, maternity hospital anywhere, record of ụmụ nwaanyị mụrụ nwa na nke ha yi beat nke Matthias ahụ drop possible because if you free to free. Onwe every day and every minute, in fact onwe every 1 hour ụmụ nwaanyị lụrụ 5 or 10 aya mụ nwa n'ụlọ ọgwụ a mana iji wee gosi na ife a na-eme osakamanje. Ịghọtago ife or white wash ka ihe eji wee kụpụ Jizọs etu isi wee chi kụpụ Jizọs ese na ịbịa ka ịrịta ya Jizọs Kraịst n'ala Igbo or white wash niile a na-eme ka ihe eji wee rịta ya. Ịchọ ka ịrịta ịchọrị ka ịma na ihe eme ha ife imebe real things ọha magic and sakamanje. Ịghọtago gosi anyị up to record of ụmụ nwaanyị 50-60 mgoro nwa na this hospital, not to talk about 100. Ịghọtago a na-akpọ figure na-akpọ nọmba na build up numbers ọ dụka ya sị na-eji ọnụ eti azụ n'ofe. Ịghọtago so gosi m Matthias this video ka ọ ghọta na n'oge o mepelu clinic o mepelu ka ọ chemist o mepelu na-aba ka ọ maa na before Abraham Jesus was and some of these hospitals a na-agwa gị ife ụfọdụ n'ime ha do over 40, 50, 60 years, ụfọdụ elugo 70 years and still counting. Iru ebe ahụ the cheapest place ị nwere ike ịga. I'm very happy na the other day no mere video ebe ọ nọ na Iyenu Mission Hospital o mee video na ọnụ ụtụtụ sị na mgbe ụnụ na-alahụ ụla na o nwere emergency o nwere ọ hapụ clinic ye bụrụ emergency a gbajere na Iyenu Mission Hospital that has been sustained to standard honor today, still calling after Jesus ya nọ n'eluigwe. E wee maintain other hospital to stand there honor. Services ihe nweta ebe ahụ ihe akwụ double or triple na ịga na hospital nwe ka o si wee do. So ka m hapụgodo ya ebe a mana make sure na ịtag Matthias to this video. Ezugo.